Ka call you. Oh, yeah, now. Okay, just no na ya. On which choim? Ngwa call wa ke choim. Becky. Becky. Keba na mo. That's making of snacks called baking of bread. E mom? Eh? E malom. Manina no afa. Kebi choim Becky. Ngwa ke number. Iblo number ni. Kanu zo ka madu bankata. Si yale aka yejebe. Onye aka na ukwu de yale aka. Ifukwasi yale aka. Pogodu phone number. 00 36 93 53 18 00 36 98 93 53 18. Kerafa. Okay, ma kpozi daddy Chichi. Ngwa je to ebe ya mo bakery, mkpozi daddy ike. Enu yanku. Ngwan.